ndị Igbo a sị na ọkụkọ nwe ogbenye wee hie one aka anyị si buru oche wee na-awụcha n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa. Nke iri, ndị uwe ojii nọ na Lagos steeti si na ebutego ozu Oluwabamiche Anyịnwale bụ onye na-akwa akwa banyere ụgbọala BRT n'ime Lagos steeti wee were ekwentị ya zie ndị nwe ya ka ha biko dododo na-etinye ya n'ekpere maka na ọ ghọtachaghị ụdị ụmụ ikorobịa bịakwutere n'ime ya bụ ụgbọala BRT nke ọ nọ n'ime ya tupu o zichaa ozi a ma ndị nwe ya wee kwuo na a na-achọ nwatakịrị nwaanyị achọ. Ndị uwe ojii nọ na mba Lagos steeti mere ka anyị mata na ebutere ozu nwatakịrị nwa agbọghọbịa bụ Oluwabamiche n'akụkụ ilo ebe ndị gburu nwatakịrị a n'ụgbọala BRT gburu ya ma bere ya ihe o ji anyụ mamịrị tupu ha tụpụ ozu ya n'iro. Nke itoolu, onye isi otu ahụ jikọtara mahadum niile nọ n'obodo anyị bụ Naijiria a na-akpọ ASUU bụ Prọfesọ Emmanuel Osedeke ekwugo na abụbụ ọrụ ha ka ga na-aga n'ihu ebe gọọmenti etiti enweghị ego ha ga-eji bịa ka ha na ndị ASUU wee kwuo ihe gbasatara ha na abụbụ ọrụ otu agba kama na ndị gọọmenti etiti nwere ego ha ga-eji wee ziga ụgbọelu ga-aga mba Ukraine aga-bunata ụmụ akwụkwọ ndị nke o mere ka anyị mata na ndị a ụgbọelu a gara bunata bụ ndị nna ha nwere ego ezigara ka ha gaa akwụkwọ mahadum na mba Ukraine. Nke asatọ, Abakiyare bụ onye uwe ojii ejirere maka ọgwụ ike cocaine nakwa nrụrụ aka ndị ọzọ dịgasị iche iche esigo n'ọnụ onye ọkaiwu ya were ya ọkụ ụlọikpe ukwu ahụ dị n'Abuja ji okwu ya ka ha biko dododo ghara itinye ya n'ụlọ mkpọrọ kama ọ yọrọ sị ka ndị ụlọikpe ka hapụ ya n'ogige ndị National Drug Law and Enforcement Agency nke a kpọrọ NDLEA n'aha ịchafụ na ogige ndị a kara ya mma karịa ma etinyere ya n'ụlọ mkpọrọ. Nke asaa, ụlọikpe ukwu dị na Abeokuta amago Ibrahim Kolade ikpe ọnwụ maka iji egbe gasuo mmadụ atọ ohi ego nakwazi ekwentị mgbe ihe dị otu a mere na mkpụrụ abalị abụọ n'ime ọnwa Disemba n'afọ 2013 n'ogbe a na-akpọ Ọbantoko nke dị n'ime Abeokuta n'ime obodo anyị bụ Naijiria. Nke isii, ndị uwe ojii steeti Ọshụn anwụchikọgo Rashid Kola maka ịga zuru ewu onye agbata obi ya nyere aha ya dịka Okpeyemi Akịọkụ nakwa ịnụpụ isi ga were ewu a wee sie ji mmiri ọkụ dịka isi anụta ozi a. Ya bụ nwa amadi Rashid Kola aka na-aba aghụghọ ya otu aka dịka ọ nọ n'ogige ndị uwe ojii isi wee na-ajụ ya oyi. Nke ise, Yahaya Ibrahim bụ onye amị so anụsa ndị agha Boko Haram ọgụ na mpaghara Maiduguri agbakanyegoro onye otu ya aha ya bụ Abubakar Muhammad Egbe na-amaghị ama. Ihe dị otu a bịara dịka ndị agha obodo anyị na-akwado ịga buso ndị agha Boko Haram ọgụ ebe ha zoro n'ime ọhịa nke dị n'ime ya bụ Maiduguri tupu onye amị a akapụ ọnya o wee je gbakanye onye amị ibe ya egbe mana dịka isi anụta ozi a ya bụ onye amị agbakanyere egbe aha ya bụ Abubakar Muhammad ọ nọ n'ụlọ ọgwụ anara ọgwụgwọ nsọ. Nke anọ, mba Ukraine emego ka ọha na eze mata na ha achụpụgo ndị agha mba Russia n'ụfọdụ obodo bụ ebe ndị nke ha bidoro mwakpo ha mgbe ha malitere ya bụ mwakpo. O mekwaziri ka ụwa niile mata na ọtụtụ ọdụ ụgbọelu bụ nke ndị agha mba Russia wakporo ma tụọ ogbunigwe dịgasị iche iche nke bibiri ya bụ ọdụ ụgbọelu na ha nwa bụ ndị mba Ukraine ekerogo isi elili ma si ọnwụ fụ na ha chụpụrụ ndị agha Russia na akụkụ obodo ha ndị dịgasị iche iche. Nke atọ, ndị Igbo sorokwanụ kilie maka a na-asị na anyị adịghị mma na ọ bụkwa uru ndị nze. Ngwa nekwa ihe onyonyo etu ofe ọmarịcha nwatakịrị nwa agbọghọbịa siri wee hapụ ọnụ aka wee na-ekene gọọmenti etiti bụ ndị nke mere ka e nwee ụkọ mmanụ petrol. Nwatakịrị nwa agbọghọbịa dịka ọ na-egosi onwe ya na ya bụ ihe onyonyo o ji ohere a wee na-ekene gọọmenti etiti bụ ndị mere ka ụkọ mmanụ petrol dị dịka o kwuru na ya bụ ihe onyonyo na ọ bụ na ebe ọ na-achọ mmanụ petrol n'ọdụ ebe a na-ele ya bụ mmanụ ka ọ nọ wee nweta dịga anụ ya. Ọ bụ nke a mere ọmarịcha nwatakịrị nwa agbọghọbịa ji wee were ohere a wee na-ekene gọọmenti etiti bụ ndị mere ka ụkọ mmanụ petrol dị n'ime afọ 2022. Nke abụọ, ndị ọrụ nchekwa ndụ na akụnụba n'ime obodo bụ ndị vigilant ndị nke nọ na mpaghara Nnewi ejidego Miss Chijioke Akụba bụ onye nke na-atọrọ ụmụaka elesi ndị mmadụ. Dịka ejidere nwaanyị a ọ malitere wee sawa n'ọnụ dịka ndị a metụgoro ya nwa obere aka. O mere ka ọha na eze mata na nke a abụghị mbụ nke o ji abụ ya abụọ ọ malitegoro na-atọ ụmụaka ga na-eresi ndị mmadụ. Ndị ọrụ nchekwa mekwaziri ka anyị mata na anatago nwatakịrị nwaanyị a ofu obere nwa bụ onye nke o si na mba Lagos steeti wee tọrọ nataba ana Igbo na Nnewi bụ ebe nke ọ ga-elesi ndị ahịa ya bụ nwatakịrị o si na Lagos steeti wee tọrọ.
Nke mbụ, gọọmenti etiti akwụsịgo ndị na-eme ejije ime ejije ihe gbasara ọgwụ ego ma ọ bụ iji ihe ọbụla gbasatara iji mmadụ agwọ ọgwụ ego eme ejije, dịka ha mere ka ọha na eze mata na ọ bụ ejije ndị dị otu a bụ ya bụ ihe na-edufe ụmụaka n'ime obodo anyị bụ Naijiria, ha wee na-etinye aka na mpụ na arụrụ ana dịgasị iche iche maka iji wee bụ ọgaranya n'ike. Dịka anya bụ ozi na-abịa, onye na-emekwa ejije a maara ọfụma n'ime obodo anyị bụ Jide Kosoko gara n'ihu na ọha nta akụkọ Instagram ya were kwuo sio jụọ gọọmenti etiti ma ndị nọ n'ọkwa ndọrọ ndọrọ ọchịchị na-eli ego ọha na eze ma ọ bụkwa n'ofu ejije a ka ha nọ mụta otu esi eri ego ewepụta iji wee rụọ ọrụ ọha na eze. Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu, ọgwụ ebe a ka anyị ga-adọbiri n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taata. Ndị Igbo chetakwa na agụcha nkwa adalụa na gbara aka fe n'elu. Ọ ka bụlụ isi iche oku n'ụlọ mgbasa ozi Isi Mbido TV. Ya gazienụ.